Biko ụmụnne m ekene m unu, ekenekwe m unu ọzọ. Biko na-atụfugo oge anyị ekwetara na mmadụ onye nwụrụ anwụ nwere ike ịghọ ihe dị otu a wee bịa visiti mmadụ o were bịa nye mmadụ gift. Ọgọ ya kwasịrị ya ihe dịka abalị na-abụọ gara aga, onye ahụ akwasịrị wee ghọrọ ihe dị otu a wee bịa bute ọgọ ya ahụ, maka na ọgọ ya bịara berial ahụ etendịrị ya ọkwa na ihe niile o mere ebe ahụ. So ewee shibe ngọ, ndị mmadụ wee shibe ọnwụ, ewee jejube ese wee gbaba afa. Ị na-anya ifu na ejere gbabazi afa bikos na ihe a karịrị ibi ebe mmadụ bi udo efi abalị, ewee je gbaba afa. Ị na-anya ifu na ebe a bụ n'obi ọzọ anachi, ebe a ka eje wee gbaba afa, wee gbaa afa wee bụrụ na n'eziokwu na onye ahụ nwụrụ anwụ ihe ghọrọ anụ a wee bịakwute ọgọ ya nwoke kwara ya. Nwanne m unu ekwete n'edo